Ayọm beans a na-achakwa arụ oyi. Beans esi wee jebe ụka mgbede. Ebigi nwa nna m bịa o. Okay. Ma. Je weta m unu na beans eyebego. Ha. Ya gị na-akpa m nọọsụ ndị weta gị nnu. Je weta n'ụmụ unu na esi m na gịnị mere. Teta ndị esi na ndị weta gị nnu. Ị kalị gị weta nnu. Ya eji aka gị jeba aja weta nnu. Ọ na obere nwa ịtọrọ atọ na-echu mmiri si nso nwere ife dị mma ịlụ n'ụlọ. Keke bụ gị je weta m unu isi m. Ọkwụ na-afụgokwa. Adịkwa m mma o. Ana m agụ egwu. Egwu gịnị ka ị na-agụ? Ị na-ama mbem. Mbem ka ị eri. Ị sị na ị na-ama mbem? Na mbem ka na-ama. Magodu mbem. Ma mbem. Magodulu m mbem. Na nna ama mbem. Anụbere m magodulu m mbem. Ọkwa m nwa bụ nne ya ọrọ m ụmụ ị. Kọwalụnụ m ka m wetinye nwa m n'alụ. Danyi na gbulimo giri gbulimo sara bodi kete dị na n'oge alọ na-ebere nwe akwari na mgbịrịgba na mụ na ọgwa gasị egwuregwu anọkwa gasị eme na agwa ị na-anụga alọ bụ na agụ mụ na akwara m mgbịrịgba mgbịrịgba odogbo akwa anya na-akụ na mụ na ọgwa gasị ekwu n'ogwu anọkwa gasị eme na agwa na mụ na ọgwa gasị ekwu n'ogwu ịmadụgwekweli maka na bọsa mụrụ ewu n'elu ụwa ka o jere ije bọsọ gwejuwa na ọwara ya nabara nnekwu mgbịrịgba bịa yiri mụ na chi mgbede ejigwe maka na mbere akwụkwọ bụ na echiche na onwere iwe na-efugharị nya na ama ịmadụgwekweli nne m bịa generi tata ka ji nwe ya ọkọrọ gị ibi ịmadụgwekweli akwụkwọ abajasị nya sara ụwa aka mana eje na aghọgwụ mmiri na ama nye ka mpacha dị ji isi aka wee gọrọ bụ ji na-ejeji bụlasịrọm ịmadụgwekweli bịa gwa yiri mụ na mụ na ọkwara korikori ị na-anụgwe ka alọ bụ na agụ na-ekwere nwe egwu ịmakwara nagharị ọtụ amụgharịa nwa ojiji mụtawa ọcha na ama ị na-anụgwa alọ mgbere ime ozara bụ ọdịke tata bịa gwa na ị na-akparị m aka na chi mgbede jee emekwala aka gharịrị oji Abịakwana mụrụ nnukwu nwa agene ọcha na-agwa yiri mụ na mụ ya nara nwa nwa bụ onye akwara m na-agwa bụ agwa tata ka mụrụ ikpe na bụ debe gụrụ ndị ala na mụ na ọgwagasị egwu n'ụgwọrọ obodo wedari ka ndị iwe ọkọrụ ndị ibe mgbịrịgba na-ala mgbịrịgba zara bụ dịka tata o ji gwara igwe ya akparị m aka agwakwara m ụmụazị agwa nakwa n'ụkwụ oge isi gaa na-eme mmụọ onye kachikwa ntị jee n'ụkwụ mkpọdụ aka m adị akwa na ama ga-akwa yiri mụ na mụ nọ na mmọnwụ ọrụ obodo ya kiribere ogirikiribe mmọnwụ nwaanyị ụmụ ojii nwaanyị ụmụ ojii na mmọnwụ ọdịgwe ka ọ ya adị mụ eji nwe ya ọnọrọ m korikori kpọrọ m nwaanyị ụmụ ojii na m mụrụ nnukwu nwa nwaanyị ụmụ ojii bịakwafuru ihe mmụ biko ọkwado ọkwado ọkpala m na-agụ ọkwado ọkpala m na-agụ nke atọrọ ụzọ dị ụtọ dị ga-afụ nwanne akwa ka bacha ji hụrụ nwaanyị ụmụ ojii nwa m kwudobe ka eleghara ego oge nwa ka nwa ewetaziri alụmunu nwaanyị ụmụ ojii je wetara m unu na ụmụ nnukwu nwa je wetara m unu ludobezi ọlụ bịa taga alụnụ mdọ njazi bido tata anyị na-emezi ihe na kichin mgbe o jerebe ọ nnukwu nwa nwa ka nwa ịka Davido na kokoli agụrụ egwu ọrụ ekiji nwa ya ekwu ngwa kwurubezi aka kpee ya a na-eji tinyere aka nọ njazi analanụ na mmụlụ artist ọmakwa n'ihe ọ mụrụ ya esozi na dadi gị na-eso m ọnọdụ ebe ụmụ ụmụazị analụ m ofu anya nji afụ ụzọ amakwa m nwa m biko gwagodu m ya ọzọ ka o jezuo m echi malụ m mbem na ọmụmụ gị naanị gị bụ ọgwa dị ntị ka nke ọrụ ndị ibe dibịa gbata ma o jiri Ihe ga-atọgbu onwe ya. ọgbata m ji oji na-asara onwe na ama na mụ na ọgwa kasị egwu n'okwu eji nwanyị ọkọrị nke ịgbarụgwagwarị ọkọrọ ka ejiri eji aka n'okwu ịgbarụgwagwarị onye agbarị mkpakara m ọsọ sọ ya na ọgwara ibe eji enye ụdọ ọkwa ma wee jee wee nyewe ogwugwu nnekwu n'elu bisi mụ na-asụkwa o mgbere ebe zara ma ọ dị ka tata
Nwaanyị umoji oge m mụrụ nwa n'ụlọ ọgwụ aga m na-elekọtasị efe isi ya na-elekọta ya ihe na o nweliri ihe nwa ji bịa ụwa efe ihe ji bịa ụwa Brain si ya bụ brain ju ya. Ewe ada maka m n'osi na osi debe nso na mmanụ nwanne m abaka m bụ ego nri abaka m bụ onye na-achị ele na m ji nwe ya mmanụ nakwa iri m ọrụ obodo badari ka ji nwayọ kọrọ ụlọ akwụkwọ kọja akọjata wete nnezi nke nji aka eki wete nnezi na-akọjata ndị kọrọ onwe ji ụmụaji jiregara ma wetu ede na igbe onye amụma na m ụlọ na mmọnwụ ọrụ obodo ka ji nwayọ dịkọ ekiri aba m ịmagwagwari maka dibịa mkpụrụ narị agba aba abịa na ada ọgwọnwụ orijọ wọta tasi na uro obi edogo mgbere ebe odu magara ọkwa mmọnwụ kwụ n'ọgbọ